apịakwara gị ụtarị ahụ maka asụsụ Bekee oge ị na-aga akwụkwọ? Beginning from today, if you want to talk, make you talk English na-asụ oyibo so isi oyibo klas monita anyị gba ede afa gị wejere ya nye onye nkụzi anyị. Tata anyị chọrọ ileba anya na ndụ nwaafọ ala Igbo ama ama nke ọma nke bụ Bright Chimezie. Onye ama ama dịka nwaafọ ala Igbo na-akụpụtara anyị egwu na-enyegasị anyị obi ụtọ. Ama m na ọtụtụ n'ime unu mara ya nke ọma. Ọ bụ ezie na otu ụda n'ime eji mara ya bụ nke a na-akpọ Zigma sound dịka ndị Bekee si kpọọ ya. Ihe mere anyị ji wee wepụtara ya bụ nwaafọ ala Igbo ka isiokwu anyị taa. Ọ bụ n'ihi egwu nke o tipụtara anyị nke a na-akpọ Because of English. Nwata nwoke ama dịka David Adedeji Adeleke jiri wee gụọrọ anyị egwu. Ọ kọwara anyị si na ọ bụ mkpali sitere n'egwu Bright Chimezie nke a kpọrọ Because of English. N'ebe ahụ ka ọ nọ nweta mkpali o ji wee mee gịnị gụọ egwu nke ọ si na gịnị with you. Kedu ihe nke a na-akụziri anyị tata? Ihe ọ na-akụziri anyị bụ na ọ dị mkpa dịka ndị na-akụpụta egwu Igbo na ụmụafọ ala Igbo dị iche iche na-akụpụtara anyị egwu na unu ga-eleba anya etu unu ga-esi na-agwakọta egwu ọgbara ọhụrụ taa na high life, ya bụ ụzọ ochie ahụ ndị dịka Ọsadebe, Anyị Dance, Ịchaka, Morocco na ndị otu ya si akụ egwu. Igbo agaghị ala, Igbo ga-adị. Ọ dị mkpa na anyị mere gịnị lebara ya bụ okwu anya ka asụsụ anyị nwee ike mee gịnị na-aga n'ihu. Ọ bụkwa ka anyị hụ na Igbo bụ ọpụrụ iche. Legodo anya onye bụ onye Igbo nyere onye Yoruba mkpali o ji wee mee gịnị tipụtere anyị egwu ọhụrụ nke na-ewu na mba niile. Kedụkwa n'otu ihe anyị nwere ike ịmụta site n'egwu Bright Chimezie nke ọ kpọrọ Because of English? Ihe anyị ga-amụta na ya bụ na ọ bụghị tata ka a malitere ịpịa mmadụ ụtarị n'ihi gịnị asụsụ Bekee. Otu anụ a na-apịa ụmụaka ụtarị n'ihi asụsụ Bekee. Otu a ka asụsụ Igbo ga-esi dị ndụ gaa n'ihu. Tata na ọgbara ọhụrụ anyị gaa n'ụlọ akwụkwọ dịgasị iche iche enwere ebe anaghị akụzizi asụsụ Igbo n'ihi na a na-eme gịnị ka anyị bụrụ ndị Gen Z. Abịa sị gị na nwa m anaghị asụkwa asụsụ Igbo n'ọkwa Bekee ka ọ na-asụ, ọ ma nyekwere anyị aka. Leke n'anya na-eji maka asụsụ Bekee wee pịa Bright Chimezie ụtarị mgbe gboo. Kedụkwanụ ka ọ ga-adị oge ugbu a? Ile anya nke ọma, ya bụ egwu jezuru mba ụwa niile ọnụ n'ihi na ọ na-ekwu maka gịnị Because of English. Nna nsị ka njite n'eki anyị na-anụ na Bright Chimezie tiri egwu si na etiri ya ụtarị maka English na skuul ebe ọ na-aga akwụkwọ. Ya mere anyị jiri si taa na apịakwara gị ụtarị ahụ maka asụsụ Bekee oge ị na-aga akwụkwọ? Ka o si mee bụ na apịakwa m ụtarị maka na ndị nkụzi chọrọ ka anyị wabụ ụmụ akwụkwọ sụwa Bekee. Ha ji maka ya wee sị anyị na ọ bụkwa na ịsụọ asụsụ Igbo na klaasị ebe anyị na-aga akwụkwọ na anyị ga-egote ihe dịka chọk iji wee taa ya afụfụ, maka ihe eji emeri ya bụ na achọrọ ka anyị bụrụ ndị na-asụ asụsụ Bekee mgbe ọbụla. Apịa ha ihe dịka ụtarị. Mana ụtarị apịaziri unu bụ inye unu ntaramahụhụ isi unu gote igote chọk ka a wee deweziere ya na bọọdụ maka na ịsụrụ asụsụ Igbo. Mana ịmago na ọ ihe dịka mmegide na ịbịa apịawa nwatakịrị ụtarị maka ọ sụrụ asụsụ ya. Mana anyị chịkwa ụzọ nke ọzọ wee gosikwa anyị afụfụ wee pịakwa ya bụ ụtarị. Ihe chọrọ ịmata kịta bụ afụfụ a na-ata mmadụ na ọ sụrụ asụsụ Igbo ọ ga-enye aka ime ka asụsụ Igbo na-aga n'ihu? Nke bụ eziokwu bụ na ọ ma nyecha aka, maka na onye ọbụla bụ onye Igbo kwesịrị ị na-asụ asụsụ Igbo maka asụsụ be nne ya
asụsụ eji wee mara ya be nna ya, ọ ga na-asụ ya asụkwa ya ọfụma. Nke ndị ọzọ bịazịrị abịa ọ ga-amụta nke ahụ amụta tinyere asụsụ Igbo ọ na-asụ. Daalụ rinne, unu anụla ya na asị na asụsụ bekee bịara abịa na ọ dịkwa mkpa na nwafọ ala Igbo ga-ama etu esi eme gịnị asụ asụsụ Igbo. Nne biko si ka njikere gị, o nwetunugo ụbọchị a pịara gị ụtarị gbasara asụsụ Igbo dịka esi pịa nwanne anyị nwoke Bright Chimezie ụtarị maka English? O nwenugo mbọsị apịa metarị na primary school maka na nsụrụ asụsụ Igbo, maka na onye nkụzi anyị na-ekwu mgbe a na onye ọbụla sụwa oyibo na ọ chọrọ ka ụmụ akwụkwọ niile na-asụ oyibo. So ịsụọ Igbo, klas monita anyị mgbe anyị ede afa gị wejere ya nye onye nkụzi anyị wee pịakasịa gị. Ya bụ na ya bụtarị bara ọfụma. Ọ bara ọfụma, bọdụ sọsọ ma anyị ka nkụ maka ya dị ya n'ihe Igbo bụba anyị na-asụ Igbo. Ekwana echiche gị banyere asụsụ Igbo, etu a ga-esi wee mee ka ọ na-aga n'ihu? N'uche nke m m ga-asị na ọ ga-aka mma ma ewepụta ofu ụbọchị ihe dịka Fraịde now, ewepụta Fraịde ọ bụrụ maka Igbo. Ihe niile ị ga-eme ma akwa ị ga-eyi native ịmago na Ankara, then onye ọbụla na-asụ Igbo ka ọ wee nwee ike nyere aka, because mgbe ahụ tension dị too much. Oge niile ịbịa skul ịtọ na-asụ oyibo ma nke ma nke marọ, ịghọtago. So ọ ga-aka mma na eburiri ya eburi, ọ bụ not twice a week or every Friday ewepụsị afọ Igbo, then other days English. Unu anụla ya, ọ sị na ọ ga-adị mma ka ewepụta otu ụbọchị a ga-eji eme gịnị kụziere ụmụaka etu a ga na-esi eme gịnị asụ ma na-amụkwa ihe gbasara omenala na asụsụ Igbo ka asụsụ Igbo nwee ike na-aga n'ihu. Daalụ.